ụmụnne m ụmụ Igbo anyị na-ekene ndị nọ na Naịjirịa, ndị nọ n'ala Igbo, ndị nọ na Biafra land, ndị nọ na mba ofesi. Ọ bụ onye nke gị Okwuluọra Ikeokwu Ugochukwu Benjamin o mere ihe dike ndị Igbo. Ana m ekene unu. Tata anyị bịara itinye ọnụ maka ọnọdụ anyị bụ ndị Biafra na ana akpọrọ zoo Naịjirịa. Kedu ife eji wee kpọọ ya zoo? Zoo ebe ụmụ anụmanụ na-ebi. Abụrụzi ife anyị akọwa. Anyị chọrọ ka anyị metụ aka. Ụfọdụ amara ife a na-akpọ Biafra na obi Ifrahim. Etu Biafra si wee bido, ije na old map nke Nigeria, ị ga-afụ the bite of Biafra. Ị ga-anụkwa akụkọ etu Ojukwu si wee fụ nweta ya nya bite of Biafra, wee tinyezie ya mee ya ife a na-akpọ na eme ya approve ka ọ bụrụ afa anyị niile ga-eji nweta nnwere onwe. Ya na Biafra dọbara tupu ndị Portuguese, ya bụ ndị ọcha wee bịa ikpekọ Nigeria ọnụ. Tata unu afụgo n'ihe onye gọrọ ọgọ be ngwere ife ọ na-afụ, maka na ụmụ Biafra atagbuo n'onwe ha na-afụ na ana. Mana ama ka ike agwụ na agadi nwaanyị onye erururu ebe o kere ada ya nwaanyị dị. N'ihi ya anyị chọrọ ka anyị metụ ọnụ afụfụ a na-ata ụmụ Biafra n'obodo a. Mụnwa bụ odogwu na-ene anya were mee nchọpụta nke meriri afọ 26 gbasatara etu ụmụ Igbo si wee nọrọ n'obodo a. O wee dị n'akwụkwọ a na-akpọ The True Origin of Igbo and Her Culture. Ị ga-afụ ya mgbe ị na-ekiri ife ndị a. Ọ dịkwa na Amazons. Mbọ niile anyị na-agba bụ imegodo ka anyị nwa bụ ndị Biafra wee mata n'ebe ebe anyị na-aga, n'ebe ebe anyị si. Anyị na-adụ ụmụ Igbo ọdụ, tụmadụ ụmụ Biafra. O nwere ife Chineke chọrọ n'aka anyị tupu enye anyị nzọpụta. Ọ bụ ya bụ ozi dị n'akwụkwọ a. N'otu aka aha, Chineke aha bụ ya nwe Biafra, maka na Biafra bụ nke Chineke. Wee mekwa ka mụ na odogwu a na-akpọ Prof, double Prof Godi Ezike wee jikọkwa aka ọnụ iwepụtara unu egwu nke tiwere aka oyibo nsugbe gbasatara ana Biafra. Ọ bụ n'egwu a tụmadụ na-agba nke a na-akpọ dinta emekwuru ya ma n'ejije ịkọwa ife ndị si na fa na-achị anyị ji anyị eme n'obodo a. N'ihi ya anyị mere ya n'ejije, kwụọ ya n'egwu nke odogwu nwoke a bụ Prof bụ ya bụ onye dere egwu a. Ebe a ka a jụrụ ajụjụ wee sị, kedu ebe anyị nọ wee kpaa maka obodo a na-akpọ Nigeria? Ife a na-atụ anya n'aka ụmụ Igbo ma ọ bụ ndị Biafra ugbu a bụ ijikọta ọnụ. Agụrụ m ya n'egwu nke a na-achọ ịbata afịa ugbu a na-akpọ Sampio. Ị ga-afụ egwu a na-akpọ Sampio. Akọwara m ya ebe anwa, metụkwu ya aka na traakị nke abụọ a na-akpọ Igbo Root. Ma ịbụ Anambra, ịbụ Enugu, ịbụ Ebonyi, ịbụ Imo, ịbụ Abia, isi Midwest, isi ndị a na-akpọ Ụmụanaọma ma ọ bụ Ikwere, ya ịchịkọta ndị West na ndị ife a, anyị niile bụ ụmụ Igbo. Agụrụ m ya n'Igbo Root wee sị, ịbụ ụmụ Igbo, ịbụ ụmụ Arọ, ịbụ ụmụ Eri, anyị ncha bụ ụmụ Igbo. N'ihi ya unu anaghịzi na-eme ịpụta isi na onye a bụ onye wawa, onye a bụ ndị agba enu, ọ bụrụ nwa Abakaliki, ọ bụrụ nwa Ngwa. Unu emezina ya na ọ dịrọ mma. Ọ bụ ya bụ ihe ntisa. Edere m ya n'akwụkwọ anwa wee kọwaa ya ọfụma sị na ọtụtụ ife ntisa ndị iro anyị tinyesiere anyị dịka ikewasi steeti, na ụfọdụ ji eghọtafio ya wee were ya na-afụ na onye a bụ onye steeti a, onye a bụ onye steeti a. Nwata na anyị nche bụ Eastern Nigeria. Anyị bụ ụmụ Biafra. Ya bụ isiokwu anyị bụ
ka anyị were ofu obi fụkọrịta onwe anyị n'anya. Ọ bụ eziokwu na ndị asị ha nekọta anyị anya neghara anyị anya, anyị wee na-akpagharị ka atụrụ na-enweghị ndị nche, mana mata na Chineke na-abịa ịzọpụta ndị ya. Ya bụ ka anyị ghara inwe nkoropụ, ka anyị jikọọ onwe anyị ọnụ, ka anyị were ofu obi fụ onwe anyị n'anya. Tụmadụ ugbu a Chineke na-ewepụtara anyị ụfọdụ ndị o ji mere ngwa ọrụ ịfụ na nnwere onwe anyị gaa n'iru. Ọ bụ na unu n'anya unu ya afụ nwa amadi a na-akpọ Nnamdi Kanu. Odogwu ka ọ bụ. A sị na anya ka eji ama ọka chara acha na ntụpewa ụsa. Ọ bụ eziokwu na ụfọdụ na-akpọtọ ya, ụfọdụ na-ekwute ya na ọ na-achọ nke ya, na ọ chọrọ ime nke a, na ọ chọrọ ime nke ọzọ. Nnamdi Kanu, gezie m ntị ugbu a. Gaa n'iru n'ọrụ ị na-alụ ịfụ na Biafra nwere onwe ya. Enene mmadụ anya n'iru, enene onye ọbụla anya n'iru. Ọ bụ odogwu Igbo na-ekwu. N'ihi ya ndị na-ekwutọ ya mara na onye na-ekwutọ nwanne ya ma ọ na-ekwujọ nwanne ya akwa onwe ya ka ọ na-ekwujọ. Mana anyị anakwa ana, anyị ana n'itinye ọnụ na ịsị nwanne anyị nwoke bụ Nnamdi Kanu ya ndo n'ọnwụ nne ya. Nnamdi Kanu onye na-ekwu okwu a bụ ndị bụ ide na-ekwu okwu maka nnwere onwe Biafra, bụrụ onye isi ndị Biafran Royal Fathers. N'ihi ya ndị Biafran Royal Fathers na-asị gị kara obi, ndị Bijek Movies International na-asị gị kara obi, ụmụ Igbo n'Ọyọ na-asị gị kara obi, na ụmụ Igbo kwụ gị n'azụ. Enene anya n'ife ndị efurefu na-ekwu, ndị ọchị ụkwa n'aka ọchị akị n'ọnụ. Anyị maara fa, anyị kwụ gị n'azụ, gaa n'iru. Enugwu ihe Prof kwuru na ọ bụ nwa ga-akwa nne na nna ya n'ife a, na ọ bụghị ife adịghị eme eme mere, ọ ife na-eme eme mere, na ọ bụ ka ọ kaa gị obi ka i wee kwụsie ike rụba ọrụ gị. Atụ na egwu mmadụ ọbụla, n'ihi na onye ji ike ndụ na ike ọnwụ bụ Chineke nọ n'eluigwe, nwe onye pụrụ igbu nri ma oge ga-eruhu. Ya bụ amana jijiji atụ n'ụjọ, anyị na-ekpere gị ekpere, anyị na-esuru gị ọfọ n'ala ihe eje na-abata. Chukwu ga-enyekwa n'aka nọrọ ndụ enweta ya Biafra, maka na edere ede. Jeenụ gụọ nwoke a na-akpọ Nostradamus gbara mma 400 years ago maka Biafra. O kwuru ya ekwu ọ ga-eme. O so n'ihe ndị Amerịka ji atụ ụjọ maka nnwere onwe Biafra, n'ihi na Biafra gaji ịchị ụwa niile, mana ọ ga-eme n'ihi na Chukwu oke abịa ma ekwukwu ya. Otu a ka ọ ga-adị. N'ikpeazụ anyị na-achọ ịchịkọta ọnọdụ a. Unu gee ejije ma ọ bụ kpọọ egwu ọfụ anyị a na-apụta, a na-akpọ Dinta. Unu ga-afụ ebe Prof na-ekwu maka ọchịchị na mmegbu a na-emegbu anyị na rugaruga a na-etinyere anyị n'obodo a. Unu ga-afụ ya n'egwu a, unu ga-afụ ya n'ejije a. Ugbu a ka anyị na-achọ ịchịkọta ọnọdụ anyị a. Ọ bụrụ na o nwere ife ọzọ unu chọrọ ịma gbasatara ife anyị na-ekwu maka ụmụ Igbo ma Biafra, jeenu go rekọdụ a na-ekwu maka ya. Maka rekọdụ a na onwe etu a ụwa maka mmadụ ụnụ daa anyị, maka ụwa maka mma bụ egwu bịara onwe, egwu niile na-abịara onwe ha ka egwu adụ. Ihe ọ na-akọwa bụ amụma egbuoru na since ụkọchukwu ka nne m chọrọ nje abụ mmewo na-agụme n'ụdị ya nke ma ama n'ọnya ka nnarị eme. Jee nyocha egwu a mụ na Bijek Movies mere, were na ya unu kpọchaa egwu a ihe dị n'ime unu amara ihe a na-ekwu. Kachifonu n'imechizi okwu a na-ekwu na Biafra abịago, Biafra abịago, ụfọdụ a na-achọ ebe ọ bịara. Matana na Biafra, ndị oyibo kpọrọ ya process, is not an event. Ọ a process. Mgbe Kraịst nọ n'ụwa, nye nwa bụ onye kacha nkụzi niile, bụrụ onye isi nkụzi niile. Ụmụazị ya jụrụ ya sị ya, biko onye nwe anyị, kedu mgbe a na-enye anyị alaeze? Ọ sị na alaeze ya n'igwe a na-ekwu abịago n'ihi na ọ nọ n'etiti unu. Ya bụ unu anaghịzi na-eche
mgbe ọ ga-esi n'elu daa kpii ọkata na ụda Biafra a na-ekwu dịbụ adị tupu enwee obodo a na-akpọ Naijiria ịghọtago jee gụọ akwụkwọ ọfụma ịfụ ya Biafra anọgo thousands of years gụọ akwụkwọ ma ịfụ ya gụọ akwụkwọ ndị ọzọ ịfụ ya n'ihi ya unu anaghịzi na-asị kedu mgbe kama na ọ bụ ụkwa ruo oge ya ọ daa unu nere anya na emechisigwo ma ọdụ mmiri na ọdụ ụgbọelu niile dị na mgbadata ọwụwa anyanwụ mana unu mara na ọ bụ ihe a ka a na-eme ụmụ Chineke n'ihi na ụmụ Igbo bụ ụmụ Chineke afọ a niile a na-ata anyị bụ iji wee kwado anyị maka nnwere onwe anyị etu a ka anyị si wee fịa n'ụbọchị taata ọ bụ onye nke gị Okwuluọra Ben Gochukwu Ikeokwu o mere ihe dịka ndị Igbo the CEO Bijek Movies International na odogwu nwoke amụchara amụcha na-etiri Igbo mkpu Prof Godi Ezike odogwu ọmụ na ya nọ n'ụbọchị taata wee na-ewetara ya unu na njikọ aka Bijek Movies International na Kpakpando telivishọn nke na-abịara unu na ana Igbo kpọmkwem otu a ka anyị si fịa taata ya dụbazịa ndị Biafra anyị ga-adị Biafra ga-adị ndị ụmụ Biafra ga-anọ anyị nwe mmeri n'aha Jizọs ise